Just look at someone's house in the village. Ochendo Villa. That is, they go to somebody's house now, and they just look at. Those, as in, that is what, the name we are talking about, that is Emmanuel Bishop Okonkwo. Oliver Cook sang him, he sang his praise in the song, Osarebe did, and many more. In a way, and kind of baby, knock it out and a bem, the chief room, or chief room, and be there. And on a mayor, no be your chain in a no be angry and in it. Now, when you know, won't believe him well, or marry a double. Now, when you're not a long car, and when a blows of what, but a bit too flat, 2.5 plots of land when you're planning free, back by a fence. Now, when you're not a long car. Yeah, Bishop Okonkwo. My Bishop Okonkwo. Bishop, free of charge. Free. Hello, guys. This is Creative Lord TV. We are live and direct today in Ichi, Ekwusigo local government of Anambra State. We are here to tell a story of one of the big fish in this Igbo land. That is Emmanuel. Chief Dr. Emmanuel Chukwuemeka Okonkwo, Emma Bishop Okonkwo, the chairman CEO, Ekulo Group. A group is a conglomerate, as in the company produce many things, and then I don't want to go there. So, but this man is one of the silent Igbo banking billionaire. What will I call him? He's a bullion van. He's a secret billionaire. He don't make noise, but he's a serial winner. He's a renowned philanthropist, and has done a lot. So we are live and direct. This road here leads to his place. He's the one who tied this road. If you look at here, you know that it looks like a paradise. Understand? We will walk down here. I will show you people from here to his house. Do you understand? And when we talk of Igbo billionaires, you cannot count 1, 2, 3, 4, 5, 6, 7. He is one of the leading Igbo elite billionaire, businessman in that matter. So let's go down there. Do you understand? This road was built by him. This road we are now. And he built many roads, which I don't want to be calling. You know, roads for now in Igbo land is just like common thing. It's a common thing in Igbo land right now. So building roads. You know, our people have passed the level of building roads now. The Ekulo Group of companies, so they are the ones who produce Eva soap. You know the popular Eva soup, and Don Simon, Goya oil, even Baron de Va. Is they are the owner of Adonko Bitters. So this is some of the products the Ekulo Group produce. So there are many things they produce that I can't even mention. You and I are using it. Even as you are speaking now, you are making use of one of his products. So we are just in front of the man himself, the big masquerade. That is Ochendo Villa. You see Ugo, Ago, they know the villain, then the place, paradise. When you look at the place, you know that this man is not he is one of Igbo richest man alive. Do you understand? I must say it. So, but he don't make noise. He's an example. He's a leader. So he make example to follow. So the reason why I say it is that he has money to do anything. By just make noise. But no, he don't make noise. He do things accordingly. Look at his house in the village. Do you understand? This is his residence, his hometown, Ichi, Ekwusigo local government, Anambra State. And then in here, you will find out that they have many animals, wild animals, home animals. When you go there, you will see it. Possibly, like I said, we will meet him very soon. And finally, we will go inside there to show you people what this man built there and show the kind of animal that is inside there. This man has built many things in this town. What will I mention? He has built school, has built an event center, church, then boreholes in this town. And when we talk of school, it's ultra modern school with
current facility equipment. As in, when you see the school, you know that this is the school worth the hype. And you know, we said that the highest achievement a man can do is empowering people. They have empowered many people in this town. Let me tell you, I'm not praising this man because of I want to say this video. I'm just saying exactly what this man did to his people, Ichi. So when we move from here, we are trying to get somebody to tell us more about this man. Definitely, you know how we do. We don't go by corners. We always show you what you want to see. Just look at someone's house in the village, Ochendo Villa. That is, they go to somebody's house now. They just look at, those, as in, that is what that the name we are talking about. That is Emma Bishop Okonkwo. Oliver Cook sang him. He sang his praise in the song. Osadebe did, and many more. He is a Ochaya of Ichi, Ochendo of Ichi, and Ikenga Ichi. Many names. But can we cook with phone name? If I know cook, look, they know. So look here now is look like this is a present villa. Like I said, the man have passed Amosu. Again, carry go winch. Winches I cannot make him poor. No, let me just show you the things I'm talking about. We're just doing video and look at a big tortoise. Look at it. Two big tortoises inside here. Big, like as a big one that when you see it, you will run away. Big tortoise that can swallow human being is inside here. So when we talk of inside the main building, when you go there, you will see different kind of animal, like I just said. So this is his village house. Who knows the kind of one he's living in Victoria Island in Lagos, or the house he has in different cities. So subscribe to our YouTube channel, follow us on Facebook, and support us. Our account is there, and God will bless you. Let's go. Afambo Jesiah Okeke Obiadiwe. Afa na-etu dikerie n'ichie. Enwere m aṅụrị n'ichi onye ichie ka m. Enwere m aṅụrị na unu fụrụ m, chọọkụ unu jụta m, ma ọkụ unu mmalụ onye mbụ na ebe njedebe n'ichie ma etu si wee mara Ichi. Ichi dị na ọdụbụ na Nnewi mbụ na kịta na ọdụbụ na Ekwusigo local gọọmenti ka anyị nọzi na kịta. N'etu o si edu mụnwa akwụkwọ onye Ichi ma ọ na-Ichi too ukwu akwụkwọ n'Ichi. Nne mụrụ m n'Ichi a ma ọ na-Ichi atoo ọ gbagotagokwu m na arọ m na aṅụrị nka nwee bụ na mmụọ unu bịakwutere mmụọ m chọọ ka unu mara onye mbụ mwelu si n'obi pụta na m na-akọwara unu onye mbụ wee gwa unu na mbụ onye Ichi a na nne mụrụ m n'Ichi a too n'Ichi a. O nwere ife ọzọ unu chọrọ ka unu mara na Ichi a ịmazụ na-esi ma olu onwe nke ejutara m ma nke mma aka ọrụ ngwa ọfụma nke m amarọ n'akụkọ anaghị ya unu ma mmadụ and ifu nji wee bịaba ọdakwuo na ọmụnwa ka unu dị abịa eju maka Chief Dr. Emma Bishop Okonkwo ọkpụrụ isi zuru ọra Ikenga Ichi Odenigbo. O nwere akụkụ obodo a niile amahọ ya ife ọ na-eme kakwu nkụ ọ da anụ akwa mmadụ mechie ntị ya, ọnụ akwa nwata ọ na-eje, ọnụ akwa nwoke okenye ọ na-eje. Onye a bụ otu onye Ichi ji wee biri n'ibi mụnwakwu na onwe m na-ekebe oke agwa na m eketa oke nketa na saịdị ebe ọ nọ mmekweta mana Chukwu mere ka ọ dị etu ahụ. Na mbụ ife mbụ tata aka Chief dị na Emma Bishop Okonkwo kpụrụ isi Ikenga Ichi. Mụ na ya anọzi ka nwanne ife ụfọdụ ji imenụ abịa jụọ m ese maka kelee onye dị etu a adị m onye ahụ mgbakọ ụfọdụ na-akọcha nkọkọtazi ya jụọ m Chief mụ na obodo nwanne ka o si abụ onye mee ọbịa jụọ m maka ọmụwa mụchasị nnọọ ife m kwesịrị imenụ. So ife bụkwa mụ na Chief erike
ifuru ilu ahụ na-aga kịta o nwere mgbe ilu ebe a mmadụ ara aga nwunye na from a week to a week ada aga gota dị n'ebe a ada aga nwunye aga mango dị ebe a ara aga ya nwunye ka mmadụ ya esi wee dị ya pịa egwu abatagodo ya n'arụ ọ na-akọrọ na 7 o'clock nke mgbede bifo mmadụ aga ebe a ọ ya moto esi wee dị ya mana Chief Ikenga Ichi Odenigbo onye a bụ onye taịrị ilu a ọ bụrụ sọsọ taịrị ya nọ tinye ya ọkụ fonu mgbe fonu ugwu na-ewu dịse nke fonu a na-edebe n'ala Chief land fonu Chief merie orutu obodo a ndị obodo a na-eri ugwe nwa m diọkpara m ya dị ebe 28 to 30 years now mana ọ mara ụzọ ebe anyị na-echu mmiri maka na Chief abịago mee mgbe anyị nọ na anyị pere mpe anyị na-echu mmiri anyị na-esi ebe a chuo mmiri ebe tere aka mana Chief abịago gbapuo mmiri nwa ndụ 28 years kịta diọkpara m ọ mara ebe mmiri a na-echu echu dị because pọmpụ dịzi sọsọ ibe Chief na-eme inekwu anya nke a nọ ebe nnọ kịta abụ na be m be Chief lụrụ m ọ Chief lụrụ m unu mbi na ana ọ na-eme ihe n'obi ọcha ya niile n'obi aṅụrị ya niile n'agbanyeghị na nwa obere ife m nwere o mere ya ọdụdọbụ agbanyeghị na-alụ nke a enwere m ebe ọzọkwa ebe 2.5 plot of land onyekwara m free gbakwa efensi n'agbanyeghị na ọlụ nke a o bunyere m moto ebe a ịbakwuo n'ime ebe ya afụ ụdị kandi stadian so ife ndị a niile bụ na Chief bụ ọgbata ọnụ ị na-anya opposite be ma kịta ọ school Kalo Standard Convent Secondary School nyanwa rụrụ ya were afa nne ya bụ Kalo were afa nne ya were tinye na di Kalo were enye ndị chọọchị n'agbanyeghị ife esikwa ndịda n'anya ịhafụ ebe civic center dị ọ Chief rụrụ ya n'agbanyeghị adị m egwazi unu okwu chọọchị inekwa anya n'azụ fesikwa ịhafụkwa ebe chọọchị dị ọ nọkwa ọdụ ka eke chọọchị afọ 3 ịbụọ na ọdụ ka nyanwa nwee vikrage ebe ndị ụkọchukwu bi na ndị ọzọ ị na-anya ebe 3 dekin ndị ebe ahụ onye nwa rụrụ ya afa nne ga-eji wee lụkwa ya eme ya ọ bụla ebe ndị ọrụ bi ndị ọrụ ụka bi so Chief abụrụ mgbada ahụ a na-anụ n'ebe Ichido as far as Ichido concern o nwere Ichi ma o ji ọkpa aga ma onye na-akpụ akpụ ma onye ara aga nwunye onye ọbụla ma maka Chief onye ọ na-ekwu maka Chief ndụ ya ụfọdụ ndị enwego onye jekwurukwuo ka ya si were arọ 4 n'ime arọ ya mụnwa na onwe m dị efe a esokwu m wee kwue si were arọ m ọ bụrụ na arọ na-aga ọfọrọ m ma anọ si were arọ na-aba ji eti na arọ ya ndị kwuru ife a bụ aja dị n'ala maka na o nwere ka ihe esi wee ji ịkọ n'isi ihe akọbenye ya idudo iji ịkọ n'ọdụ ịkọbiri idudo maka na Chief bụ anụ enyi ezigbo anụ enyi ka ọ dara ana ọ dago onye ọ na-eri ife ọ chọọ ime ife o nwere ife ya kpata na ọ ya asịghị na ife dị otu na eme ka onye asịghị na ya eme ya so na ndị ọchịchị na-achị Chief sịrị na ndị ichie na ebe a ka anyị akwụ anyị ekwusigo anyị ara ife na-esere anyị okwu na ichie nwere nke na-ese okwu ọ dịka anyị adasị na mgbe igwe abịa nwee mata na ebe igwe nọ were ewedu ọdụ mgbe o ji chọọ ya were aka ya ije na igwe palace n'ebe mba igwe ikpe ebe ejiri aka ya rụọ ụlọ niile alụrụ ebe afọ ruo ebe a niile ebe a chara ọkụ bụrụ be igwe ọ chọrọkwa mmanụ so na Chief bụ nnukwu mmadụ ka ọ bụrụ ọ zụrụ ụmụ ogbe mgbe ọbụla ọ nụrụ ka ife na-eme bụ ife dị mma ebe a ka ya afụ Chief mgbe ọbụla ọ nụrụ ka ife na-eme bụ ife dị njọ ya afụ Chief ebe afọ tupu ị na-amarụ na Chief agbaghị na efe na-eme nọrọ ebe a ife niile ịkpọ ya na fonu taa si ya Chief
ife ọzọ ya ajụghị bụ kelu ka Ichi melu anyị o nwere ife na ịkpọrọ ya na fonu chief good morning ọsị ehe ka ndebe anyị melu gosiri ego n'ọdụ interesting n'ebe ndị Ichi nọ n'ebe mmadụ ọbụla nọ so na anyị ya ara ekwughị chief n'okwu ọ maka na esiri n'ịchọ ka ị mara onye ọbụla ị mara ebe o jedebere ka m ji chọọ ka m kọwatara nwa obere etu a chief ebugo ọbụgo ife ọ bụ ka ọ bụ na-anụ enyi ka ọ bụ ọ dara ana onye ọ na-enwebe aṅụrị so na mma akọ karịa ona kama ọ dụkwazie ka ọ dịghị anyị nwere ike nnọkọ one day one time anyị ncha anọkọ ofu ebe onwezi ife ọzọ ị chọrọ ka ị mara karịa ebe chief nọ particularly ị nwere ike gwa m den ọ bụrụ nke mma asị gị na-etu nsogbu mara ma ọ bịa na-abịa n'akụkụ nke m ebe m nọ na mụ na chief na ọ dị ka anyị egbuchila arụ onwe ife ọ na njere ime ka chief ghara ịsị go ahead ma ọ ka ọ ghara ịsị kedu ife butere ife dị etu a mara ife dị etu a na-aya eme mara ife dị etu a na-aya eme ọ ya amarịrị maka ya so na ọsọsọ mmadụ ka ọ bụ na Ichi ya bido na nwata wee ruo n'okenye daalụ abịa na-abịa chief na-azụ onwere afịa azị na-afịa tata do n'afịa asị na chief adọrọ involve nke mmagodo abịa na afịa niile a na-azụ anọrọgo m ebe a etu ndị mmadụ si etu o si wee were m asị mụ na chief si wee dụrụ mmadụ bịa gwa na-afụziri abịa chief bụ kedavas ncha o nwere ncha agwa m na-afụrụ n'afịa mana adụgoshọ na afịa ahụ na ọ bụrụ chief gwara ya mana onye bịa gwa nya na abịago gwa nye etu a mkpọ chief si ya na ife nna anụ kpọọ nwanne si ya na ife nna anụ ọsọ mụdụ shọ ife si ya na onye na-agwa nne ebe a na-agwa m ọnụ na ya na-abịa na-abụpụta na-ebute kịta eje nwude ndị ahụ na ọrụ ọ bụ na-afịa chief abata na building material chief o nwere ife abata na ihe eje ebe a ka ị ghara esi na chief nọ ebe ahụ ịbata na onwere afịa ya asị kịta na-afịa ma afịa ọ na-azụkarị ọ businessman ka ọ bụ mmanya niile a na-aṅụ bido mmanya ọbụla ịma na-aṅụ ebe a ka nọ wee nwere obere toman nwụsị alụ wee kweta na ọ na-ebe so na mmanya niile ife niile a na-eri a na-ebu ma ọ bụ ude a na-ete ete nwee afịa ya asị na-afịa aba afịa chi n'ọsọ nyanwụ na ọ mara maka ya so n'onye afịa ka ọ businessman ka ọ bụ kọmpani nwere n'Ichie mana o nwere ife dị ka ọ na-akwado bi nke a na-arụ afọ kịta ya ebido afịa ebe afọ ọnọdụ ka afịa ọ na-akwado ebe a ije na ebe a na-alụ civic center iru ebe ahụ ịfụ strọkchọ etu esi wee lụọ afịa kpọọ chief na-arụ ya ọrụcha ya ha ndịkwa ya ofatụ ndị Ichi o nwekwa nke ọzọ ọ na-akwado kịta agachago ya na emuhibe na ele ntịchago ya ọ karịrị ebe 100 stores ma 150 stores dọkịta ele ntịchago ya ele ntị ya na nwere ike imeghe ya na Nọvemba ọ Disemba emeghe ya so na nwere factory onwe mana o nwere factories na ịgbada anụ Ọnịcha nwee factories ya nke njegoro agwago m gị mbụ kọwata azụ na chief na onweghị onye nụrụ ude ya edebedu isi ife Ichi na-enweta n'ime ya onweghị ife ọ ya eghepụ nkịta nwere ife ahụ ejekwa imenu ka chief ghara ịma nke ọzọ na-asị nya gawa n'iru bụ megide ọnụ ya agaba n'iru na etu mkpegolo ekpere ri na-ekpekwari mgbe echi ma nwanne echi ana m aka na-ekpekwa ọnwụ agba n'ọsọ n'ebe chief nọ ọnwụ agba n'ọsọ n'ebe chief ọnwụ mfu chief ọ na ọba awụọ si ụzọ a ka nsi ụzọ a na ọrụ maka mụ na gị bikọs na onye ọbụla ya ada asị ọ bụrụ na onye anwa kịta kedu ife m nwere ike ime mme kedu uru ọ bara m ka abụgodu ekperizi na ekpere na ọya anọ onye chie chọrọ na ọya anọ n'ote ndụ aka ajọ mmụọ ama afụ ya ajọ mmadụ agbago ọsọ dị n'ebe ọ nọ tọkịrịsị ọfa ajọ mmụọ so o nwere otu onye
na-anụ ọnụ chief na-ekwu okwu ọjọọ maka ivie ekpere ka akwụkwọ na-ekwukwa na onye ọbụla bido tata nka na-ekwukwe wee ruo echi na ya nwa na onwe ya ma na ihe nnukwu ebele ekwe akụ akụkụ na onwe onye ada ekwu okwu tata na okwuo na-ekwu na ife dị etu a na ọ dọrọ mma maka na ikwuo na ife dị etu a na ọ dọrọ mma ihe esi n'ilo ọkwala wee na-aga mmiri ọgbapụrụ ị na-ekuri na onye a na-ekuri na-aṅụ ara m ekwuzi okwu ọkụ ara m ekwuzi okwu ụlọ ọgwụ chief na-anọkọta mụrụ every year ọkpọ ndị ọcha mfe abịa na nke igwe edi ọgwụ na-eke ọgwụ free mma niile bịa ọ bụ na emeghị uzedi ọ bụrụ na ego pụtara onwere ego ga na ahụ na anya even na ọgọst na jenụwarị febụwarị gara aga emere m ọpụreshọn n'anya onye kpata njiwe kpee ọchị ka m mkpọpụ si nna na-ekwe na mmiri ya mụọ efi n'anya ọsị m ọgịnị si na ejiri kwụzi m anya afọ ụzọ sị m na-alụ omere na anụ one nde kedu ife dị ebe a si a na-asị nọọ glakoma ọsị m hei na-arakwa eme ọpụreshọn ma nsị a na-emere ọsị m oke njọ na-eme njọfa ego nọ njọfa just like that forward ọrụfe ego 300,000 otirife ego ozugbo sisi je eme ọpụreshọn operation chief kpọọ m si nkele sa na ọfụm si m oke na ndụ mma na-enwe sọsọ aṅụrị so otu a ya onye arụ adụrọ ihe ejekwu ya gwa ya okwu ka ọ ghara ige ntị ndị adị ghara m ekwuzi okwu nni ma ọ bụ okwu ndị nwunye diva nwụrụ na every 15th of December a eburi rice about 1 trailer adọba n'ụlọ okwu ndị ụmụ nwaanyị eke ndị ụmụnnafa esi etu a ka nkefa onye ọbụla na-ruru 70-80 years a na-akwụ onye ụgwọ ọnwa so chief ọbụrụ obele anụ anyị abụ ọdazie ka a sị na amara na so maka ibie na ha na-ekwu ka o wee tọọ na onye ọbụla mmanụ mbido nsi wee do ọ na ọrụ ugbo ka mbido ọrụ ugbo were aka mgbuo osisi wee rụba fọdụ nsamparo to steji chief na-ewee necha wee sị mba kpọọ m nze ọsị na ịchọ ka m na-ewere agbata obi nsị ọna na fọdụ nsamparo ahụ oji ọsị m oke n'ife merie na ọ bụ nchekie dọt onye ya dị na rum ahụ windows onye ya dị anụ zinki onye ya ji wee rupie nchekie ka m gwa ya si oke cheki iwe na cheki si ya ọpụta 300 ọsị m ego one dị fansi na 500,000 ya ezu ọgbụgba amụ mụsị asị m 500,000 si owo 500,000 nye m ejeru unu ozugbo rụsie unu under 1 years arụsigo ọsị m na chọrọ ozugbo ma mgbadata ozugbo ka mụ na ebidebe to that field na mụ na ya ka bidebere ọ kpọkwazie m sị m ji ọchọba ebu eme ka bemadị ngwa ya senọdụ ebe 4+ ọsị m 4+ nsị a ọsị m oke mgbe mfe n'onwe ife ya chọrọ ka ya yọọ m sị ga efe dị ife a sị m ya chọrọ ka ya yọọ m ka m nye ya m dapụrụ ya bema biko ka ya chọtụ 4+ ọzọ lụọ ya 1 dekin 4 flats gbapuo mmiri na ya bunye m moto weta kosife na agosicha nsị ya chief ọsọ ibe dị na ọsị m ka m wee mara etu o si wee dị ọkwa onye akpatara etu a ji wee si etu a wee baa na ya bazie etu a mụ na ya wee rụzie garị na ofe ọkwọrọ wee na-atọzi ka nwanne na nwanne so onweghị mgbe m kpọrọ ya na fon ka ọ ghara ịsị m nebo kere ka anyị si kere ife na-emenụ asị nya na ife na-emenụ ọsị na ọmagbu onwe site etu a mee ya so n'ọkwọrụ mmadụ ọra ka ọ bụ daalụ so guys ka anyị jee fụ ụlọ onye na-ekwu okwu ya lụrụ nwanne anyị nwoke ebe a ife abụọ 1-story building flat agbapụ ya mmiri fọnish ya bunyekwu ya moto ọ yọrọkwa ya biko
Oyoro kwa no agbatobi mmadụ bụ gịnị? Nwanne ya. Nke akara afọ ụdị a. Gosigodi mmadụ because ndị Igbo bara like a na-efu n'anya. Ifafu n'anya. Okay. To have even na Jesus Christ. If I don't know no mansion. If be na mansion. Okay, my interlock. I know. The different point alone. Yeah, Bishop Okonkwo. My Bishop Okonkwo. My Bishop my free of charge. Free. Now the thank you. Una magbo Ndị chọrọ ya rinne. Gbapo mmiri me everything. Ndị chọrọ ya rinne. Ndị chọrọ ya rinne. Ndị chọrọ ya rinne. Wow, I'm happy for you, you know. Thank you. So, ọkwa Chineke na mere ya. No, ya kan jiwe na agwa. So, ọ Chineke na mere because sometimes na Chukwu na-eme for dịka. Ebe ọ sị na ife bụkwa ọkwa billionaire ka ịbụ nwa Chinemelu. Ife nwa Chinemelu. Oh no. Yeah, darling. So this is the house, you know, see it. So on what if for somebody na your chair carry and car like na here kwa na village ike na ifa. Oh na village. I want to go township. Oh na village. Ndị bi na Nigeria on cha ya no go do na. Ọkụ na-enwe eche ware kpọghe mmiri chọọ iwu mmiri ọkụ iwu mmiri ọkụ. Okay, okwu mmiri ọkụ ebe a. Ha ichi iwu mmiri ọkụ. Okwu mmiri ọkụ na village ebe ahụ. Ahụ bekwa mmiri ọkụ nwa bi na township. Ichi iwu mmiri oyi iwu mmiri oyi. Mana ewere ichi of village. Mba ya ọpụgo na village. Sọsọ ya na-agụ ichi atọnugo n'enu. Ọkụcha bụrụ village. Atọnu mbọrọ bụrụ village. Ọkụnụ afọ ebe a na-egosi ụzọ. Ụzọ ebe a. Ya bụ street a na-abịa na nke bishop. Unu kpọọ ụdị resort. Icho village. Ichi abụrụ village. Ọbụla village n'ụgwagodi m. Anagụ na Anambra nwere ozi village ọ dịka anyị na hype Anambra. Tụọ ka ọkụ anyị esi wee ngudo. Anyị na-anọ n'ebe a kwa tụọ ka ndị bụ na na-emezikwa travel ọ dịka mụ abatawazi ebe a so after sikwa ụlọ ịfụ kịta this big mansion ọ bunyekwara ya moto clean wee unyekwa ya kwa 2 plots ka another 2.5 plots another place buy a fence ka dị ya ọ bụrụ na anyị na-anụ ya n'ebe ọzọ na onye mere ya mụ na ha bụrụ nwanne ọjọọ ọzọ na nwa Chinemelu tupu chọọ ya meri nye. That's beautiful. O nwere nkịta mkpọ na fonu kịta ife ọ emedebe ya bụ nebo kele ife asị nya na o nwere ka weda ọsị nkele ife na-eme ọjọọ nwepara arụ ọnụ si ya na ife dị etu a na-eme. So amụsị gị wee nye gị duka favor ọkụ ife aka na gọọmenti na favor 5 ọkụ ife anyị na-ekpere okay now